Ndị be anyị, ekene m ụnụ. Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m ụnụ ma kene ihe na-emere ụnụ ihe. Ana m asị na ụzọ anyị ga-abụ ụzọ mmiri, ọ gaghị abụ ụzọ nkụ. Anyị ga na-eje eje na-abata abata, ngụ anyị ji eko agaghị akọ mụ na gị. Aka m bụkwa nwanne ụnụ nwaanyị, Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi Igbo n'iru akwụkwọ a bụ Mụta Asụsụ Igbo. Biko nwanne m, ọ bụrụ na ị naghị esonyere m, gbanịa na-esonyere m n'iru akwụkwọ a bụ Mụta Asụsụ Igbo. Igbo na-ekwu na ọ bụ mmadụ ka e ji aka, ọ bụkwanụ mmadụ bụ ndụ ibe ya. Anyị ka nọkwa na nnyocha akwụkwọ a bụ Isi Akwụ Dara N'ala. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe anyị kwuru na dike kwuru na ọ bụrụ na ọ ma na agaghị akwa ya akwa mgbe ọ nọ ndụ, na ọ kara iji ebini wee naa onwe ya aka mgbe ọ dị ndụ. Nke a bụ ilu bụrụ okwu. Ada wee chekata ihe ọ ga-eme. O wee sị na ọ dị ka ya ga-anakwuru Chike ga yọọ ya mgbaghara. Sọ naanị na o chetara ịnachigha be Chike, akịrị oyi wụrụ ya. O wee sị mba, na ya echetana ihe ya ga-eme, na ya ga-agakwu achọrọ nwoke ahụ tụbara ya ime nwa ahụ o ku gawa ka ọ mara ma ọ ga-alụ ya. Ada wee birie wee kwakọrọ ngwongwo ya wee jụrụ ase wee chọrọ nwoke a wee gawa. Ka Ada rutere n'ụlọ nwoke a, ọ kụrụ kpam kpam kpam. Nwoke jụọ onye na-akụ, ya batawa. Ada wee tinye isi n'ụlọ. Sọ naanị anya nwoke a hụrụ Ada, iru ya wee gbarụọ. O wee sị Ada nnọọ, sị ya nọdụ oche, ya nọdụ ala. Ada wee nọdụ ala. Ada wee zutechaa ike. Nwoke a wee jụọ ya gịnị ka ọ bịara ime. Ada wee na-eme o si na nkwụ o fere n'ụkwa, o si n'ụkwa o fere na ụkpaka, o si n'ụkpaka o fere n'osisi abọsị. Otu a ka Ada si wee gbagide okirikiri n'ebe ọ na-akọ akụkọ. N'ikpeazụ, ọ sị nwoke ahụ na ya bịara ka ọ nụwa ya. Nwoke ahụ wee sị ya na ọ bụrụ na ọ lee anya n'ezi, na ọ ga-ahụ ụmụaka abụọ na-egwu egwu, na ọ bụ ụmụ ya. Na Chukwu hụrụ ya bụ nwoke n'anya na nwunye ya anọghị n'ụlọ ugbu a ọ bịara. Na ọ bụrụ na nwunye ya nọ n'ụlọ, na ihe ọ ga-ahụ agaghị amasị ya. Na ya alụọla nwaanyị. Ọzọ bụrụ na ọ bụrụ na ya anụbeghị nwaanyị, na ya agaghị anụ ya bụ Ada, maka na e ji ihe mere ochie wee mara ihe ga-eme n'ọdịnihu. Na ọ bụrụ na ya nụọ ya bụ Ada, na ihe ahụ o mere nna ya ukwu bụ Chike ka ọ ga-emekwa ya. N'ihi nke a, na isi ya agaghị aba n'ọba e kere ede. Ụmụnne m, aga m adọbiri ya ebe a ka ya bụ ọhịa dị ka ọ bụ na enwe amaghị. Biko na-esonyere m ka anyị chọpụta ihe mere n'ime akwụkwọ a bụ Isi Akwụ Dara N'ala. Aka m bụkwa nwanne ụnụ nwaanyị, Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi Igbo. Ndewonu, ka o mesịa.